Ibe ekele m unu. Igbo daalụkwanụ. Biko ịga n'ihu n'isiokwu m n'ụbọchị nke taa. Kedu ihe wụ isiokwu m a? Since m ji wụrụ nwatakịrị, o nwere ofu ihe m na-notice na our so-called vineyard of the Lord. That is ihe gbasara na otu okpukperechi anyị na South East maọkwa na Igbo land wụ Christianity. Ụfọdụ ihe na-eme ebe ahụ ọ na-agbagwoju m anya ebe o buru ibu. Those things are very interesting, mana ejuọ m ọ dị nke ọ dịchaghị mma. Adị m ekwu eme m vidiyo ka nkatọ onye ọbụla ma ọ ka nkatọ ndị be anyị ma ọ bụ gịnị. Onwekwa ndị dị perfect, kama ọ ga-amasị m ọwụ na onwe nke anyị na-eme anyị na-ada emeta ọfụma, onwe onye kwurie ma ọkwa akwutere okwu ya ka anyị nwee ike iso gee ntị ma gbanwee. O nwere ofu ihe m chọpụtara na oke ụka niile anyị na-ekpe n'ala Igbo. Ofu ihe m chọpụtara. Kedu ihe wụ ihe ahụ? Na site since a mụrụ m ji mara ihe wee ruo otu a nnọ ugbu a, o nwere ofu egwu ụka, o nwere ofu gospel, Igbo gospel music, onye Igbo kụrụ ya, Igbo gospel music, egwu ụka akụrụ mgbe m pere ezigbote mpe. Ihe a wee egwu taa nchara, egwu far back, ịmaga egwu mgbe nwa akụrụ. Onwebe ụdị ụlọ ụka na-agabeghị, onwebe ebe m na-etifobeghị isi ma ministri ma gịnị, mana a ma anụ egwu ndị ọzọ, bụtụ onwebe ebe m nụrụ akụrụ egwu a n'ime ụlọ ụka. Onwebe ebe m nụrụ akụrụ egwu a n'ime ụlọ ụka. So na wonder ma ọ nke a egwu esoghị n'egwu ụka ka ọ dịghị mma iso iji wee na-eto Jehova. Ogu Emmanuel bụ aha m, Ogu Emmanuel nke Ima24 TV. Biko unu kawa ahụ gaa subscribe na YouTube channel m bụ Ima24 TV na YouTube. Unu ruo na Facebook, kliki ebe ahụ edere like. Unu gaa na my Facebook page, kliki ebe ahụ edere like, ya na ebe esere mgbịrịgba bell. Ọ bụrụ na unu kliki ebe ahụ, ọ ga mgbe ọ na m nwere vidiyo ọhụrụ ka iso na ndị izi ga-ebu ụzọ ahụ vidiyo ma ọkwa na lele ya. Ebido nnụwa ihe gbasara, ebido na mgbe m nọ primary school, mgbe m nwere ike icheta. Egwu gospel music a na-ekwu okwu ya, o nwere nnukwute mmadụ, o nwere one VIP in the society mụ na ya gbaghara ihe a. Okwu destin nsị mba na ihe a na ọ ga-awụcha eziokwu, mana eburu m ihe a naba buru ya gbaa night, gụọ isi. Ọ dị ka ihe onye ọ na-ekwu o wee eziokwu, mana in order to convince me na ya dị serious n'ihe a na-ekwu, ị ma na onye a na-agwa gị were moto dewe, ọ sị na onye nwere ike inye nwee proof ebe yuzugoro ụdị egwu a n'ụlọ ụka ọbụla n'ala Igbo ma ọkwa na outside ala Igbo, na onye ahụ bịa were moto ihe aki nche ma wee egwuregwu. Mgbe m ji wee ma na onye a dị serious n'ihe ọ na-ekwu, na mgbe aka nji ma na onye a dị serious na argument ya, mbido gụwa isi. Ọ sị na onwe gị ihe dịka any Pentecostal church, ịmago chọọchị ndị ọlọtara ọfụrụ a, ndị ọgbara ọfụrụ a, ma Catholic church, ọsọkwa gị gaa na bazaar, ebe a na-eme bazaar ma ọkwa n'ebe a na-eme mmemme ọbụla, na ya enweghị ike ịnụ egwu ụka na doubt ya. Ọ bụrụ ofu ndị Aba ma ụfọdụ ndị Anambra si nsiwefa ngọ, mbido siwefa ngọ, that is na doubt ya.
so mana ihe onye agwa m bụrụ nke bụ eziokwu. So ya nwa merụ m ji si mba na ọ bụrụ sọsọ m ga-anụ ihe a, enweghị m ike, ọ bụrụ sọsọ mụ a onye ga-anụ egwu a ga-anụ ihe a na-ekwu okwu ya. Nsị na m ga-eme ka ụmụnna nwaanyị di ya ka m gwakwanụ ha nke na-eme eme ka ha so mgbakọ, because ana m atụ anya na WhatsApp page m ịmago ịdị flooded with your answers ma evidences ịmago gosiri ịka nta ihe onye a kwuru ma ọ eziokwu ma ọ asị gbasara na this gospel music na onwe ha onye nwere ike ịkụ ya n'ụlọ ụka ya n'ala Igbo ma ọ bụ chọọchị Igbo nọ eni na mpaghara ụwa efughị. Mana tutu anyị agawa n'ihu, achọghị m ịkpọrọ unu aha onye kụrụ egwu a, mana ọ ga-amasị m ka unu soro gee egwu a ka m mara na unu ọ ga-amata maka egwu a, matakwa ma onwege ebe unu nụrụ egwu a. Biko geenụ ntị ọfụma, geenụ ntị. Biko dịka m siri kọwaa ma kwuo na mbụ ụzọ, onye agbaghara okwu a, onye agwa m na ọ dịghị possible ịnụ egwu a n'ụlọ ụka, wee daụtụ ya, wee sibie ngọ kara obi wee motie wee betie wee dewe si na onye ọla nwee ike iwetara proof ebe ha yuzugoro egwu a n'ụka ọbụla ndị Igbo gbakọ ma ebe ọbụla ndị Igbo na-eme mmemme ụka, na-abịa bụrụ moto a. Dịka otu o si wee mepe m anya m wee ghọta ihe na-emenụ, ọkwa ewego m kii moto a o wetara gosi unu ihe a kii ya kii motosaịkụl wee gosi unu. So efu na abịa m na-agbakọ si bịa, ọ bụ na ihe onye a na-ekwu wee eziokwu, that means na ọ dịka onwe ihe anyị bụ n'obi wee na-aga ụka, makwa na onwe ihe anyị bụ n'obi wee na-ehiwe ụfọdụ ụka ndị anyị furu juru ịbịa na streeti ọbụla a ga-enwe churches more than 7, 8, 9, 10 churches n'ofu street. Ihe ọjọọ abịa rụọ 4 dekin bili n'obodo anyị, ihe ọjọọ abịa bisa, onwekwa onye furu ibe ha n'anya, ndị mmadụ a na-egbofusi ọbara, na-awụfu ọbara, as if it is going out of fashion, maka onwe onye chọrọ igwe ibie nke wee eziokwu, onye ọna na-atụrụ ibe ya asị. So ya mere o ji sị inwe evidence weta sendere anya na WhatsApp, anyị tụọ ya plọm ma ọ bụrụ eziokwu, ịgwa ya ebe nọ, eme ka moto aruo gị aka. Akwụkwọ nke na-eme eme ọgwụkwọ na moto ada agụ m, kama na onye a mere ihe a ka ọ sị na ya mere ihe a ka o ji mee ka nghọta na ihe a na-ekwu wee eziokwu na ọwụọ njakịrị. O ji ghọta na ihe a na-ekwu wee eziokwu na ọwụọ njakịrị na ọ bụrụ ire. Si nke ahụ nke na-eme eme, biko ọ bụrụ na ị maghị egwu ụka anyị na-ekwu ihe a, gospel anyị na-ekwu ihe a, ọ ga-amasị m ka ị gee ntị ọzọkwa ka ị nwee ike ịnụ ya. Geenụ ntị. Chineke amaghị ụdị ego ahụ, millions Chineke amaghị ụdị ego ahụ, nwanne m ịmago
ọtego nwanne m Chineke abụghị ọtego. ama m na unu anụgo ya. Ụfọdụ n'ime unu nwere ike ịmago ndị a mụrụ ịmago yesterday ha ga-aghọta ebe egwu a si wee bịa, ya wee egwu taa nchara. Mana abịakwa na ịmago second thought na-agụ isi na ị nwere ike iblame this our so-called men of God ma our reverend fathers ma pastors, ịmago ndị a nwe churches a na ndị a na-amanage churches a, ị nwere ike iblame ha maka ọ bụrụ na oge ọ nọ in their shoe. Adịghị m sure na ị nwere ike iblame ha, ị gaghị ata ha ụta ya mere ha ji ada akụ egwu a. ị nweghị ike ịta ha ụta. Mana ajụjụ m na-asị ka m jụọ, ọ bụrụ gị nwa nwee chọọchị ma ministry ma nwee parish enye gị na manage, ị ga-ekwe ka akụwa egwu a na chọọchị gị? Ma na ị nwee crusade, onwegodo any church program unu nwee, ị ga-ekwe ka ekwu egwu a na chọọchị gị? Maka na egwu unu nke bụ eziokwu na ịgba direct wefu Okoye enwere ike ya, enwekwa m ike ịkụ egwu a na chọọchị m ma hụ na m nwee chọọchị. Maka na ama m na unu na-ege ntị ka unu nụ ihe mere nji aga amakụ egwu a. Mana ịma ihe mere nji makụ egwu a, ịma dịka otu nsi wee mara mana ha dịrị anyị n'obi. That means onye ọrụ amachi ihe ọ na-eme, unu nakwa na-eche eke onye ọrụ amachi ihe ọ na-eme, o wee wụrụ ya. Biko abịa m sị ka onye a wetara ihe egwu a, onye a wetara mere argument a, asị m ya na ya werekwe ka moto ya. Ọ sị na ya agwachago na mma na onwe ihe ofu moto wụrụ ya, and eji m anya mfụ maka m na-ekwu VIP nnukwu mmadụ ka ọ wụ. Ọ na-agwa m na chọọchị ọwụ na mba bụ ministri ọwụ na mba sogodi ahụ na Katọlik wee nụ ụdị egwu a, na m enweghị ike ịnụ ya wee nụ egwu a, na onweghị onye ọwụna bịa chọọchị ahụ ma ministri a ma ọ bịa program ahụ nwere ike ịmaba aka n'akpa. Ịma onwe ihe dị iche na ịmaba aka n'akpa na ịmabanye aka n'ime akpa. Na onweghị enweghị ike ime manye aka wee wepụta ego. Maka na njụ ekere ihe menụ, ọ sị m na egwu a na-emepe, ọ ga-emepe ọtụtụ mmadụ bịara mmemme ahụ anya, ọ ga-emepe ọtụtụ mmadụ bịa chọọchị ahụ anya, ịmanye aka n'akpa wee wepụta ego wee tinye na chọọchị ahụ. So njụazie omenu na egwu a bịara ịkụrụ ndị pastọs ahịa ka ọ gịnị? Maka na ama m na ihe o ji dịka egwu a ọsọsọ n'ala Igbo ka ọ na-enye nsogbu, maọkwara ka o nwere ike inye nsogbu, ọ maka na eji asụsụ Igbo gụọ ya. Iwekwa ihe dịka asụsụ Yoruba maọbụ Hausa gụọ egwu a, onye Yoruba maọbụ onye Hausa gaa chọọchị agaala ka itinye ego. Ọ ga-asị mba na o nwee ka o si dị, kedu ụdị mkparị dị ihe a? Maka my brother ịpịa ya ọfụma in one way or the other, almost aka onye ọwụna dị committed. Ụfọdụ ga-asị gị na ha esoghị ya ma ọ gịnị, mana ịpịa ya ọfụma, onye ọwụna bụ ihe a n'isi na esoghị ya, cheke ya ọfụma, ọ dị committed n'ihe egwu a na-ekwu. So ya mere ọwụ na ewu pastọ ma ọ general overseer ma ọ ịmago onwe nke ị na-amanage, eme like ka ikwe ka egwu a ka akụọ ya na chọọchị gị. Maka na ịnwa ya anwa, o nwere ike by next Sunday ọwụ na mmadụ 1000 nọbụdị ya, by next Sunday ihe nwere ike ịbịa n'ụmụ mmadụ 10 or 15 ọ mmadụ 20 ịmago ndị nwee financial interest na the church. So ya mere m ji sị vidio ahụghị long video, ọwụ vidio toro ogologo, ọwụ short video. Ya mere m ji wee sị ka m wepụta ihe a ka ụmụnna soro m tụọ ya plọm, ka m wepụta ihe a ka Okoye soro m nyoo ya. Maka mara m ebe m si enyi ya, ana m enyetekwa ya ọfụma.
so biko ọ ya mere m ji weta ya na ịmago court platform a ka unu neruo ya anya. Biko ka ọ jụgodo oyi, ka ọ dịgodo m otu a n'ọnụ, biko unu echefukwana subscribe na my YouTube channel Imatu4 TV. Unu gakwa na my Facebook page, gaa click ebe de like. Wenu vidio a tụsasịa ya na ya. Vidio eto ogologo mana o bu meseji nwee weight. Ozi o bu karịrị vidio a. Iwere anya ime mmụọ nyoba anya na vidio a, ị ga-aghọta ebe Imatu4 na-aga. Ị ga-aghọta ihe anyị ji maka ya wee wepụta ihe onyonyo a. Igbo mma mmanụ, Igbo ekene m unu, Igbo bye bye, emesịa. Chineke abụghị ọta ego, nwanne m, Chineke abụghị ọta ego.